Igbo Preposition. Welcome to Anulika. We will learn and explore about prepositions. We will also sing songs along the way. Yay! Ụmụaka, bịanụ ka anyị gaa chọọ Ngozi. Onye hụrụ ya tie yay! These are words or phrases that describe where things are. Ngozi na elu. Oh, correction bird, change the words. Oh, I get why the Igbo don't like two vowels together between words, so an apostrophe replaced the A in na. Well done, correction bird. Unu agbalịala nke ọma. Ugbu a ka anyị ga-achọta ebe akwụkwọ m dị. Onye hụrụ akwụkwọ m ya tie yay! N'ime akwụkwọ m nọ n'ime igbe. Oh, correction bird, change the words.
Oh, I get why the Igbo don't like two vowels together between words, so an apostrophe replaced the A. In na. Well done, correction bird. Ụmụaka, ana m achọ efere m ugbu a. Onye hụrụ efere m ya tie yee! Efere m nọ n'okpuru oche. Oh, correction bird, change the words. Oh, I get why the Igbo don't like two vowels together between words, so an apostrophe replaced the A. In na. Well done, correction bird. Ụmụaka, unu na-eme ọfụma. Ngwanụ ugbu a ka anyị gaa chọọ oche m. Onye hụrụ oche m ya tie yee! Oche m nọ na mpụta. Oh, correction bird,
No need to correct us this time because me is not a vowel. You'll not need it this time, correction bird. Ụmụaka, ana m achọ akpụkpọ ụkwụ m. Onye hụrụ akpụkpọ ụkwụ m, ya tie yee. I got n'ala. Akpụkpọ ụkwụ m nọ n'ala. Correction bird, change the words. Oh, I get why the Igbo don't like two vowels together between words, so an apostrophe replaced the A in na. Well done, correction bird. Unu ma ihe. Unu hụ ebe Emeka nọ. Unu tiere m yee. Emeka nọ n'ihu ahịrị. Correction bird, change the words. Oh, I get why the Igbo don't like two vowels together between words,
so an apostrophe replaced the A in na. Well done, correction bird. Aha, ụmụaka, ugbu a ka anyị ga-achọ ebe Chika nọ. Chika, onye hụrụ Chika, ya tie yee! N'etiti. Chika nọ n'etiti ahịrị. Oh, correction bird, change the words. Oh, I get why the Igbo don't like two vowels together between words, so an apostrophe replaced the A in na. Well done, correction bird. Ụmụaka, onye hụrụ ebe Obi nọ, ya tie yee! N'azụ. Obi nọ n'azụ ahịrị.
vowels together between words, so an apostrophe replaced the A in na. Well done, correction bird. Thanks for watching. Before you go, do you know that UNESCO has classified the Igbo language as a threatened language that stands a risk of extinction? The little we are doing as a family is to make these fun videos to enable our kids to learn the language. The least we plead that you do is to help us to share them so that our children and grandchildren speaks the language and subsequently pass it on to their children and their children's children.